Aṅụrịka bịa ebe a. Ọ pụtara na ichi ịgwa m na nwaanyị dịka ga mara na chi ejigo. Ị ga be di gị echi na si na m azụrụ gị. Mana Chineke na n'onye n'igwe ga-agbara m akaebe na mụ azụrụ gị. Anwara m ike m, mana ọgụ abịa na-achọghị ịmụta. Ị maghị na chi ejigo na ị ga-etinye lampụ bụ unu. Ka ọ bụ ihe arịrịgide rikpute n'ọnụ gị, ị na ọma na chi ejigo na ị ga-etinye ya. Nwoke nga ga-atinye lampụ a tinye ya n'ọnụ ụzọ meji ụrọ wee machie gị akpụ ntị kịta anụnwa. Ị na-ezuzu onye iberibe mmụọ dị ka gị. Anyị achọghị ikwu ụdịrị ọnụ ndị nne kọrọ anyị oge anyị pempe. Ebe mmụọ na onwe m na-esi ekwu okwu nke mbụ ihe a na-akpọ ihe. Ihe m chọrọ ịgwa gị bụ na lampụ pụtara oriọna. Oriọna. Ị na-akọ Aṅụrịka ọnụ na otinye ha lampụ. Biko gbaa mbọ fụ na ị na-asụzi Igbo a na-esosa ebe ọ na-ewute m. Gbaa mbọ fụ na ị gwara ya Aṅụrịka kọzie ya ọnụ a niile si ya gaa mụnye oriọna. Ịghọta.